ọdịnala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 13 nke ọnwa ise afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo ahụ nwoke ekpete na ahụrụ moisi ka isedo papa ebube baba nkịtị amami na aghọta Clara nwoke ọcha nọkwa n'ebe a n'ụtụtụ a kilo sorry o skipụrụ my memory now. Yes, action. Eze nwanyị ekelekwa nge eze nwanyị ị ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ onye na-achọ gị ọnwụ ya fukwa ya jirikwa ala zere mmiri ọchụ nwa ọkụkọ nwaada nwa ọkụkọ nwe ngwe ọsọ onye na-achụ onye na-enweghị ihe o mere ya na-akụnye aka n'ogo gawa ụjọ atụla gị maka na onye nna ya dunyere ohi na-eji ụkwụ agbawa ụzọ eze nwanyị ndewo tia the floor is yours. Thank you. Oh my God, you're welcome. Thank you. Yeah. Igbo ndị ọma na sala Chineke otu numere ejimaka n'ọfụma ụbọchị taa marụ no mandewo. Ka dị nwanyị ọma chere kene don't be in a rush. Okay. Don't be in a rush. Na mbụ ị chọtala kedu cotton wool ahụ ihe ikpu n'isi echere m ofuru efu nye ndị na-amaghị Clara nwoke ọcha achọtala cotton wool ya ị bịa na Facebook na-ekiri anyị live ebe ahụ ị ga-ahụ kanopi okpu n'isi otu aka ọha tupu anya ya bata na studio ebe a ọ dị ka esiri n'ọkụ maka na ihe ahụ bịa jide ya ụzọ ekpe ihe ọbụba ọ dị egwu. Oh God. You are welcome. Thank you. ọzọ dị ka ibe ya wee bụrụ Day Mike na-achọ inye m ọbara mgbali elu ahụghịkwa m ya bụ nwa amadi rukwa ugbu a na-agbanyeghị mbọ niile m na-agba iji hụ na ahụrụ m ya agaghị akwụla m na shọpụ ya. Ị gara ụnyaahụ? N'ụbọchị ụnyaahụ ihe m ji ruo ya dị yesterday bụ 8 nke abalị ebe m nọ na-eche Day Mike na shọpụ ya ndị mmadụ asị m na ọ lọtabeghị n'uche na mgbe ndidi na Day Mike na ọ ga-alọta si nsogbu ya dị. Anyị ga-achọrọ ya gaa obodo ya. Ama m obodo ya jụọkwala m ndị niile ha na Day Mike gbara na shop ụnụ ọma ebe Day Mike bi ụnụ ọma obodo ya ha sị mba na ihe ọjọọ sọrọ gwa ha bụ na ọ gagabiri ya just like that. Imamekwa n'ihe mere ya n'ụzọ just like that. Another thing ga-ekwa n'ọchị ụra anaghị ekpe m ụra anaghị ekpe m rahụ ụra alaala m n'anya maka na anaghị eji akpata atụfuo abụọ ọgaranya ọ na ego ụlọ ọwụ 11,000 ọchai onye ihe ụra ji atụ gị ahụ gị. Clara, what do you mean? I chefuola na ọkụkọ nwa ogbenye wee hi ya bikokwa ọzọ dị ka ibe ya anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze na-ege ntị mara na ihe omume anyị bụ ojezuru obodo nke ọnwa ọ ga-ada na obodo Avụ dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ịbụrụ onye obodo Avụ ịbụrụ onye Avụ ekwekwala ka akọrọ gị nke a na gịnị n'akụkọ maka na ọ ga-ahịọtọ ya bụ ojezuru obodo ga-ada kpọmkwem na Central School Field Avụ ọ wee ebe anyị ga-anọ eme ya bụ gịnị ojezuru obodo. Ịbụrụ onye Avụ ị ga-ekpe ka akọrọ gị nka cheta na onye ọbụla mabutere ya bụ ojezuru obodo amabutela 30,000 naira nakwa ọtụtụ ihe ndị nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya
ga-akpọnye ya ga-eso bịa n'ụlọ mgbasa ozi anyị n'ụbọchị Wednesday ikpeazụ nke ọnwa a anyị nọ n'ime ya. Anyị eme ha interview, anyị agba ha ajụjụ ọnụ, ha enwe ike mee ka ọha na eze mara njirimara obodo avụ, ihe obodo avụ na-asọ na nke ha na-eme gịnị ha na-anabata. Ịbụrụ onye avụ akọrọ gị ihe a n'akụkọ o nwere ka ọ dị igetasị bi ama mme na-aghọta ka ọ dị n'ụtụtụ a ike agwụla. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ mgbaziri ego onyeisiala Tinubu na-achọ ịgbaziri ha ego dị otu ijeri $125 $1.25 billion na-egekwa ntị $1.25 billion nke na-atụgharịa ya na naira ọ bụrụ otu tari naira na ụma 70 1.70 trillion naira bụ ego ha chọrọ ịgbaziri gbabim bụ ego ha chọrọ ịga gbaziri ha n'ụlọ ọba ego mba ụwa bụ World Bank. Akụkọ wee na-akọ na Tinubu na ndị otu ya ndị ahụ na-edunye ya sị ya jee gbaziriwe ego a, target ha bụ na before June 26 ewegala okwu a n'ụlọ nzukọ Senate ka a mara kene ma ha ga-anabata ya. Bụkwanụ nke mụ na gị ma mara kene ihe a na-asaịn ozugbo oke bụ nke mụ na gị ma na a ga-agbapụ ya ọsọ June 26 ka akụkọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch kwuru na a ga-ewega nke a n'ihu ndị ụlọ nzukọ Senate. Akụkọ wee na-akọ na nke a bụ the second highest loan Tinubu na-ebi kemgbe ọ batara na gịnị n'ọkwa ọchịchị. Mgbe a bịara na agụrụ ya bụ akụkọ na-agbatu asị ihe mere eji Tinubu ji chọọ ibi ya bụ ego bụ ihe a na-akpọ economic reform, job creation, ikewapụta ohere ọrụ. Ya bụ ohere ọrụ ahụ anyị na-ekwu maka ya chọrọ ibi ego kewapụta ohere ọrụ. Chere kene nye ndị na-amaghị ya bụrụ ma ụlọ ọba ego mba ụwa nabata ịgbazinye ala anyị bụ Naijiria ego a, ego ala anyị ji ga-esi na 159.28 trillion naira gbago bụrụzie 160.98 trillion naira. Abịa na dọla ọ ga-esi na 110.97 billion dollar gbago bụrụzie 112.22 billion dollar. ma nabata ka ala anyị bụ Naijiria akụkọ wee na-akọ na onye isi ala Bola Tinubu ọ nọ na-awụ ọkọra nde klọk, ọ nọ na-agbakeri ala ka ọ mara kele ma ọ ga-eseke oyi loan a before June ka ọ hụ na ya bụ okwu gara n'ụlọ nzukọ Senate ka etinyewe ya ọnụ ozugbo mee ka o bite ego a. uche nye bijishela ụkwụ n'aka nga ebighị elo na ebighị ego everyday ebighị ego bila ise na every eke market day ebighị ego ike agwala. Ọ dị gịnị wụdị ihe a biko anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị, ego a Tinubu na-agbaziri n'ike onye ga-akwụdị ya? Uche first on a day like this ego a Tinubu na-agbaziri n'ike who go pay ya? First on a day like this Nigeria na-echekwa dị ka ha ga-esi akpọ ụgwọ a. Gịnị na-eme dị n'obodo anyị bụ Nigeria? Agba nkịtị. Ọkwa ihe a bụ onye isi ala Bola Tinubu gara wepụ ego mkponye aka fuel subsidy. What is happening? Ka ebe ego fuel subsidy n'ala. Gịnị dị ka ndị ndu anyị hụdịrị n'ibi ego? Ogwe mba World Bank na-ebigide ego ndị dị ha hụrụ na-agbachighị anyị ego. Uche atata ọkụkọ egbe bịara bụrụ nwa ọkụkọ atata ọkụkọ lere nwa ụrọ. Clara nwoke ọcha ndị World Bank abụghị ndị nzuzu. Ị gaghị ajụ sị gịnị wepụla anyị ha ka m gwa gị otu ihe ị na-aghọtaghị. Ihe ị ga-aghọta n'ụwa bụ na World Bank abụghị ndị nzuzu. Ha ma na onwe ha ma ebe a ga-ejichi ala anyị ma ọ dawa ayara. So ị gaghị asị na anyị na ha don't say that. Lenu m obi chọrọ iku m njin.
uche nyegodu mmiri ahụ nyegodu m adọwara mesa wee gbanye hụ ya oyele this morning nyegodu m nke ọ chọrọ ịkụ njem biko bigodo m mmiri a bigodo m mmiri a hey obi mo ihe mbụ bịa mmiri ọkụ ị ga-anyụ abịa ego okwu a ka anyị ga-elebake n'anya n'ụtụtụ a maka na asị ihe karịa sị ma egene tụọ ya aka n'ụbọchị ụnyaahụ ka m hụrụ ya bụ akụkọ n'akwụkwọ akụkọ Punch ma elee ya otu a ike agbọ m ike eme egene agbọ m Naijiria ya bụrụ na ị nwere ọsịsa na ajụjụ ahụ anyị jụrụ gị n'ụtụtụ a gbalịa gaa na Facebook anyị zibatara anyị ozi iruo na Facebook chọwa Eco FM 100.7 maọbụ gị dee Eco FM with capital letter zibatara anyị ozi kiriwe anyị live ebe ahụ shayekwa like kwa ọzọ dịka ibe ya ị nwere ike zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 tọhapụ Nnamdi Kanu ma ọ bụkwa na anyị ebilie megide gị n'afọ 2027 ka otu kansụl jikọtara ndị ntorobịa otu ọhaneze ndị Igbo bụ ọhaneze Youth Council gbara onyeisiala Tinubu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 inye Peter Obi na kpamkpaso tiketi abụghị ihe iyi egwu nye Tinubu nke ahụ anaghị esogbu Tinubu ka otu n'ala Igbo kwuru Naijiria na-agba ndị nke atọ gbaa gburugburu ụwa na mba ụmụafọ ha kacha aga akwụkwọ na mba ndị ọzọ bụ akụkọ na-ada no surprise na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ụmụ akwụkwọ steeti Nasarawa atọrọ enwerela onwe ha onyeisiala Bola Tinubu na Patrick Motsepe bụ onyeisi oche otu na-ahazi egwuregwu bọọlụ na mpaghara Afrịka bụ CAF ezutela na mba Kenya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Manchester City ka nọkwa na-agba mbọ ịmabute iko Premier League ka Guardiola kwuru ndị oyi ọha egwu terọrist chegharịrị echegharị repentant terrorist buru ụzọ jiri Koran ṅụọ iyi tupu anyị agbaghara ha ma kpọbata ha agha na steeti Borno ka gọọmenti steeti Borno kwuru bụ akụkọ na-adadịrịrị m n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye nkụzi otu egwuregwu bọọlụ Barcelona bụ Hansi Flick ejirila afọ abụọ ji gbatịkpuo ọnụnọ ya na ya bụ otu egwuregwu bọọlụ Barcelona. Wike agaala zute onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta Nentaweyi Wada dịka ndị mmadụ nọ na-ebugharị akụkọ n'aka ya bụ Wike dị na nnyocha screening otu pati APC na steeti Rivers na-eme. ịma ihe akụkọ nọ ya na-ebugharị n'aka ya so ya ebe ịnwere na otu esi wee mee screening nke Fubara mekwa ndị nke Fubara họpụtara so ya sị mba ịghọtala maka ya ga-akwụkwọ onyeisi otu pati APC n'ala anyị ka a marakwa ka a ga-esi eme ya bụ ihe ka hapụ ekwe maka ndị mmadụ na-ebugharị n'ọya nwa bụ isi sekpụrụ ka a nọ na-ebugharị n'ọya nwa ya gakwujekwa onye isi oche otu pati APC anọ na-ebugharị n'ọya nwa uche jụga m na Clara chere ka akọ ihe ọzọ ndị oyi ọha egwu terọrist chegharịrị echegharị repentant terrorist ha buru ụzọ jiri Koran ṅụọ iyi tupu anyị agbaghara ha ma kpọbata ha agha na steeti Borno ka gọọmenti steeti Borno mere gịnị kwuru onye ya na agụ na-egwu egwu gbadokwa anya onye ya na agụ na-egwu egwu ma egene gbadokwa anya ọ gwụchala na Naijiria ka ị ga-anụ ihe a na-anaghị anụ
repentant terrorists ndị tọrọla ndị mmadụ gbuo ndị mmadụ napụ ndị mmadụ ego tinye ọtụtụ ndị mmadụ n'ihe ịkwa akwa na ihe ịta ikikere eze apụtazie ha si na ha echegharịala ọ na-agbaghara ha were koran bunye ha si ha ṅụọ iyi mana o nwere ndị akpọlara ụwa n'ike ndị ivi na ọnọdụ ha tiri ndị mmadụ ka na-atakwa ahụhụ n'ime ya ọ na-akpọ ha repentant terrorist onye dị na-aghọrọ ibe ya n'obodo a echegharịala ha uche ọzọ onye ere echi mmadụ aga mee nke ọ ga-akọmiti ya mechaa ya apụtakwa bụsa ebese echegharịala m ebunye ya koran ka ọ ṅụọ iyi uche kwurele ka m kpọrọ gị how many times wa call you ọ dị egwu ike agwụla ka ọ dị nwaanyị ọma otu n'ala Igbo otu n'ala Igbo apụtala ha kwuo na inye Peter Obi nakwa mkpaso tiketi abụghị ihe iyi egwu nye Tinubu na nke ahụ anaghị esogbu Tinubu nke ahụ anaghị dị eme Tinubu ka ọ na-ahapụ ịga ya n'anya otu n'ala Igbo sọsọkwa anyị na aja egote tiketi 4 bunye Peter Obi nakwa mkpaso nke ahụ agbasaghị Tinubu na ọ bụghị dị threat nye Tinubu ọ naghị esogbu Tinubu maka na Tinubu na ọ ga-enweta ha mmeri ichi nke gịnị ugbu abụọ otu n'ala Igbo uche enwekwala otu dị anọ malitekwa ka ebili mmiri si na bụkwa n'otu jikọtara ndị ntorobịa otu ọhaneze ndị Igbo bụ ọhaneze Youth Council ha gwala onyeisiala Tinubu na ya biko tọhapụrụ ha Nnamdi Kalụ ma ọ ha ebili megide ya ka ebili mmiri n'afọ 2027 nsogbu dịkwa ọ dị egwu ike agwụla ala anyị bụ Naijiria na-agba ndị nke atọ gbaa gburugburu ụwa na mba ụmụafọ ha kacha aga akpụkpọ na mba ndị ọzọ nke ya abụghị ihe ịtụnanya wee mee gịnị nye anyị n'ala anyị bụ Naijiria anyị na-agba third ịma abịa n'akụkọ na-adasọ ha wee ebe Naijiria na-eme nke ọma ị na-ahụ ha first gị hụ ha second maọbụ gị hụ ha third gị hụ ha third gbaa gburugburu ụwa ndị ụmụafọ ha kacha aga akwụkwọ na mba ndị ọzọ Naijiria na-agba third ọwụ ụmụ ndị minista ụmụ ndị honorables governors ọhanwa o nwere ụmụ ha na-aga akwụkwọ n'obodo anyị bụ Naijiria no way ọ gbasaghị ha uche asị ya bụ ụmụ akwụkwọ atọrọla na steeti Nasarawa na ha nwere n'onwe ha na-atọhapụrụ uche nwere awawa ụgwọ akwụrụ Chineke emee na ebere otu ọbụla esi mee ya ha apụta Chineke emee na gịnị ebere ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe bụ ebe njinji nọ wee jie n'elu njinji bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba ike gboro akụkọ ka nkwenwene 2027 otu pati NDC na otu pati ADC nwere ike ịrụkọ dịka ji na mmanụ ka kpamkpa sokpuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị a na-enyo enyo ịbụ ndị ọkpa egbe bandit agbakpola otu obodo na steeti Kano gbagbuo mmadụ 3 tararam ozu ha yasara kpachapụ n'anya ka unu si akpa agba n'ọdọ nzirịta ozi soshal midia ka onye kọmishọna ndị uwe ojii steeti Ebonyi bụ Hope Okafọ gwara ndị uwe ojii steeti Ebonyi ome ejije Nollywood ama ama bụ Alex Ekubo anwụọna bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Akwa Ibom ga-akacha enye Tinubu votu na ntuliaka elu onyeisiala afọ 2027 na-abịa abịa ka akpabie kwuru ịnụkwa mmadụ 8 nwechara mmasị iji ọkọlọtọ otu pati African Democratic Congress azọkwa gọvanọ steeti Rivers
uche onye ka a ga-enyezi akwụkwọ tiketi because it's only one person onye ga-eji ọkọlọtọ ha azọ. O nwere n'aka nsikwa nụ akụkọ na akwụkwọ akụkọ The Statesman ọkwa ya n'ụbọchị ụnyaahụ na mmadụ dị 107 ka ọ bụ 8 nwechara interest ịzọ ọkwa ụlọ nzukọ omeiwu steeti Imo. 107. House of Assembly steeti Imo. 107. Dịcha interested. Screen ya kwa ya? Including Clara Nwokocha. Thank you. Mana ọ na-screen ibe m. Enyochabe m. Ai! I'll go for my own screen. Ọ dị gịnị ego o kwesịrị ọ na-eme m obi ọjọọ. Ịhụnanya ya nụ. Mmadụ 8 ha na ogbu a na-agbakeri ala ịmara kene onye ADC African Democratic Congress ga-enye tiketi iji zọọ ọkwa gọvanọ steeti Rivers. Ọ ga-ahịọtụkwa ahịọtọ n'ụbọchị ụnyaahụ ka akụkọ ọjọọ nọ wee mee gịnị kpọpụ anyị wee nụ na ome ejije Nollywood ama ama bụ nwa amadi aha ya bụ Alex Ekuba anwụọna dịka ọ gbachara afọ 40 years n'ihi ọrịa akụrụ ahụ kansa ọ na-arịa. Akụkọ wee na-akọ na ọ bụ n'afọ 20 ebe ọnwa Mee ọkwa ya ka ọ bịa sọrọ n'ọdọ nzirịta ozi soshal midia anaghị ahụzi ya ọtụtụ ndị mmadụ na-ebugharị akụkọ na ọ bụ n'ihi ebubo a na-ebo ya mere o ji na-agbara ọdọ nzirịta ozi soshal midia ọsọ mana amaghị na nwoke abụ Alex Ekuba ya na ọrịa na-alụ. Uche mgbe ha na-asịkwa enwekwara mgbe abịa wepụta pichọ ya si ndị mmadụ na ha gakwala ndị mmanya na ha garukwele ụlọ jukwele ha onye gara si na mgbe o mere birthday ya ama m asọ April ka o May 10 ka o mere birthday ya o nwere onye posturu ya nobody. Uche mana mgbe ahụ ori nwoke a Alex a ọ na-ata ndụ mmanụ. Uche inweta nwoke mmadụ ọ kwụ ọtọ ma mma ozugbo ọ na-anwụchara m onye ọwụla na pichọ ya. Uche inwetakwa yi na onye ka ga-ese bi na-aga ikuku a na-akpọ ya ikuku. Rest in peace, rest in peace, rest in peace. Mana ugbu a nwụọna ebe niile pichọ ya ebe niile onye ọwụla ebuola mere nji asị gị anwụkwala. Ebegbule m nwoke mgbe don't die. Na so this fine guy just take die. Ihe niile na-emekwa n'ụwa dọmkpaghị ihe ị na-eche na ndị mmadụ hụrụ gị n'anya onwekwa onye lọvụrụ gị ọkwa fi ahụ nwere ike wụ ya ọmụda ya ọfada ikekwe ụmụnne gị ndị nke ole na ole onye ọra na-akụ ya n'ọkụ kemgbe abalị. Amakwala ama nwụọ. Don't die. Ọ dị ego ike agwụla ruo na ọdọ nzirịta ozi soshal midia ugbu a pichọ ya ebe niile. Rest in peace Alex, rest in peace Alex, rest in peace Alex. You know maka na ọ ihe onye ọwụla na-achọ ka e postuo ha ikuku na ụwa. Ịma ihe ụwa anyị nọ n'ime ya ime itinye ihe n'ọdọ nzirịta soshal midia ndị be unu ga-ahụ ya elegbuo ya anya. Yes, ha ga-ahụ ya elegbuo gị anya mana ị nwere ala ka isi pụta si na afọ na-ata gị ha ga-elegbukwa gị anya ụmụnne gị ga-elegbukwa gị anya sị na ị na-achọ help n'ọdọ nzirịta ozi soshal midia ụmụnne gị ga-elegbu gị anya mana kwuo na enwe ihe ọjọọ mere gị hafa enyi ya ka ewe gịnị ka m na-anụ gịnị na-eme mana nke ọma mee ukwe ga-atụpụ gịnị mba nke ọma meekwa ha na-abịa close ụmụnne ha siri ike ama m ị na-agwata nke ọma mee mụ na gị si nna m nwanne m otu a ka anyị gbara mgbe a lụrụ ọgụ ebiri na be m ebiri n'ụlọ nna m otu a ka anyị si gbara ije hụ nne gị you know ask your mother, you know ask your father. Ọ dị ego ọ wee bụrụ ya ọ bụ otu ebe a mere gịnị dị ihe ọbụla ị na-eme n'elu ụwa anwụkwala onye nwụrụ ka nke ya mere gịnị ka njọ. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch akwụkwọ pọpọpọ unu atakwala ihe a na-ata chewing gum n'ime ụlọ ụka ka Pastọ David Ibiyome nke ụlọ ụka Salvation Ministry si gbara ndị ụlọ ụka ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị oyi ọha egwu terọrist echegharị repentant terrorist buru ụzọ jiri Koran ṅụọ iyi tupu anyị agbaghara ha ma kpọbata ha n'obodo ka gọọmenti steeti Borno kwuru. N'ikpeazụ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu apụtala mee ka ọha na eze mara na o nwere mmasị isi azọ ọkwa gọvanọ steeti Ọyọ
na isi sekpu ntị mere o ji apụta isi azọ ya bụ ọkwa bụ ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụghị oke ibi ego ka anyị ga-eji eweta mmepe obodo n'ala anyị bụ Naịjirịa ka onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala ka onye minista na-ahụ maka ego n'ala anyị bụ Taiwo Oyedele kwuru. Makinde nwere ike ịpụta n'ụbọchị echi na-abịa abịa bụ Tọzụde mee ka ọha na eze mara na o nwere mmasị iso azọ ọkwa onye isi ala Naịjirịa. Ọkwa onye isi ala afọ 2027 ndị mmadụ ajụla ịnabata ya bụ achụnta vootu kampen Atiku na-eme ka enye ndị ugwu ohere ka ha chịa. 2027 otu pati APC eme na gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak nyocha iso azọ ọkwa seneti. jide okwu gị ọka bụ gọvanọ ọ chọkwara ịga gịnị seneti. lee anyị lee statesman. ndị uwe ojii amalitela ime nnyocha gbasara ọnwụ otu nwoke ọnwụ dị afọ 80 na steeti Anambra bụ onye akụkọ ọkọrọ na-egburu ya n'ihi esemokwu onye ga-abụ eze bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aga m eji obi ụtọ arụ ọrụ dịka osote Peter Obi ka Kpamkpaso kwuru bụ akụkọ na-adakarịrị m n'akwụkwọ akụkọ The Statesman. na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC ga-eziga ndị ji otu afọ efe ala nna anyị bụ ndị kọpa dị 1.4 1.4 million core members maka ntụliaka elu afọ 2027. ezigakwala gị Plateau lezikwa anya. ezigakwala gị mgbago eziga gị Benue lezikwa anya. ma Borno eziga gị ọha ji igbe ma bịawa abịawa. ka ọ dị egbe mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji nwe ogere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eji nwayọọ lebanye anya bụ isiokwu a gbadoro ụkpụ na mgbaziri onye isi ala Bola Tinubu na-achọ ịgbaziri ha ego de otu ijeri dọla na iri abụọ na ise. ego dị otu ijeri dọla na ụma 25 $1.25 billion nke na-atụgharịa ya na naira ya bụrụ otu tari naira na ụma 70 1.70 trillion naira bụ ego ha chọrọ ịgbaziri n'ụlọ ọba ego mba ụwa bụ World Bank. anyị wee na-ajụ gị sị ego a Tinubu na-agbaziri n'ike n'ike onye ga-akwụdị ya? ị nwere ọsịsa gaa na Facebook gaa na WhatsApp zibatara anyị ozi anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze nrabiritụ ntakịrị Clara arabiri nọrọ ebe ahụ emekwala ngagharị. biko gere na ọkwa dị oke mkpa ngwa
pas de si on soit ça les Ghana. Arrêtez les babalage. C'est moi le Dieu. Set me back again. Yeah. Now no hit it back. What you say now? Squad yeah. Alongside Man and Morris. Babyface. What you say now? Money, Africa money. I got the chop on fuga. Wanna money, money, Africa money. I got the chop on fuga. Ile chop on nyanga. I got the chop on yafu. Wow. I got the chop on ile chop on fuga. I got the chop on nyanga. Boom. I got the chop on wow. Onye hụrụ ebe ọkụkọ na-abịa ihe onyechu maka na amaghị onye ga-atọ ọkpa ya echi. Ike agwụla. Nye ndị na-amaghị akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch abịala nnọọ kwuo na onyeisiala Bola Tinubu ọchịchị dị ugbu a n'ala anyị na ha na-agbakeri ala ịgbaziri ego dị otu ijeri dọla na ọma 25 $1.25 billion n'ụlọ ọba ego mba ụwa bụ World Bank bụkwanụ nke onyeisiala Bola Tinubu kwuru na ọ ga-abụ maka economic reform ya wetụtara ọnọdụ akụnụba ala anyị kewapụtakwa na ohere ọrụ job creation na ihe a bụ isi sekpụ ntị mere o ji agbaziri ya bụ ego. Akụkọ wee na-akọ na plan ha bụ na before June 26 afọ anyị nọ n'ime ya ha ga-ewega nke a n'ihu ndị ụlọ nzukọ seneti ka ha lebakene ya anya nyekene nkwado ha ka ha gbapụ ya ọsọ gbaziri ya bụ okputukwu ego dị otu ijeri dọla na ọma 25 $1.25 billion bụ nke akụkọ ọkọrọ na-atụgharịa ya n'ego naira o ruchara ihe dị otu tari naira na ọma 70 1.70 trillion naira. Nye ndị na-amaghị ịchịkọtacha ego niile ala anyị ji ma a sị na o nwere ka esi ka akụkọ na onyeisiala sọsidiri na ịgbaziri ego a na-ekwu okwu ya ego ala anyị bụ Nigeria ji to the glory of God ga-abụzi 160.98 trillion naira. Somebody to power. Amamme na wata. Somebody to power. Anyị ga-ahụ ihe n'obodo a. Ị hụrụ anyị nwa. Ime o nwere ihe dị iche n'iti mmọnwụ na iti ịchaka. Ihe a na-eti Nigeria bụ iti ịchaka. Etie gị ịchaka ị gaghị ahụ ọnụ okwu. Nne gị ọgbọgbala gị ụtalị. Akụ ekpeghị gị mbepụta. Gị na-eru n'uju mana akụ ahụ dị deep inside your obi agba ibeela akwa obi na-egbu gị mgbu. Ọwụ ọnọdụ Nigeria hụtara. Ịma n'oge ọchịchị Tinubu we cried. Ude ka akwa ahụ onye na-aka agbawa obi onye ka na-arụ obi ahụ. N'oge ọchịchị Buhari sorry we cried. Okay. Mana na nke ugbu a ude ka anyị na-asụ. Ude anyị na-ede. Ude ka m na-asụzi o. Ọ dị ego. Ebe anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ asị mgbaziri ego a onyeisiala Tinubu na-achọ ịgbaziri ihe ego dị otu ijeri dọla na 25 $1.25 billion nke na-atụgharịa ya na naira ya bụrụ otu tari naira na ome 70 1.70 trillion naira bụ ego ha chọrọ ịgbaziri n'ụlọ ọba ego mba ụwa bụ World Bank. Ego a Tinubu na-agbaziri n'ike onye ga-akwụde ya. Gịnị dị ka ndị ndu anyị hụdịrị n'ibi ego. Ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a gbuo ya nkenke ịbọọla chie. Ụtụtụ ọma Uche na Clara ndị ọma. Ụtụtụ ọma. Yes, aha m bụ gọvanọ esi m ugwu ọjọọ akpọ. Okay. Nke bụ eziokwu bụ na mmiri ejula awa ọnụ.
eziokwu ihe m nọ nnọọ na-ese ego niile onye ga-akwụ ya emegide nnọọ asị na oke tupu apụọla n'ọkwa ọchịchị akwa onye ọzọ ga-abata ga-ebu ụzọ kwụọ ụgwọ niile a tupu ihe achọwazi ihe ọ ga-eme n'ala anyị ihe adịkọla n'etu ụmụọchụ akpabi ụkakwana ihe ụwa njọ ewetaghala ozugbo ọ gaghị agụgụruo ya n'isi ọ gaghị agụ terms and condition o ihe ọma ewetele ọsain ya ozugbo ọ chọọ dị ịma egolo ọwa ọ chọọ ịma ihe ejide ego eme ewetele ugbe na-asụ nke a chọrọ iji ya tụtegharịa akụ na ụba ala anyị ndị nke a na-ebi kemgbe lee ihe ejirila ya mee ndị nke ewetara sọfọ fuel subsidi nka enweghị ihe anyị hụrụ ihe ego niile ha na-ebi ọwa ego ha chọrọ iji ma nke a ga-ejiga bukọta rice a ga-eke maka elekshọn eruola enweghị ihe ọzọ ha biga ego a na-ahụhụ maka elekshọn ele ihe eji ebighị ya kemgbe ya wuru ugbo a na-achọ ibido kampen rice ga na-ala elu a ga na-eke rice aghara ọ ihe eji chụ ibi ego enweghị ihe ọzọ ike obodo agwụla mmadụ ya gaziere gị nwoke omenye ọha na Facebook anyị n'ozi nke si n'aka Chibike Solomon ọsọ ụtụtụ ọma my people na kedu ka anyị mere n'ụtụtụ a na okwuola ya na ọ gaghị etinye ihe ọnụ n'okwu gbasatara ọchịchị anyị ọzọ na ihe ọ chọrọ ịgba anyị bụ na anyị na-eme nke ọma na anyị na-eme ya obi ụtọ kwa ụtụtụ ọbụla aha gị bụ Kwado Melody isi ụbọ mmiri ịsa anyị nwee a nice working day ya gaziere gị na Chibike Solomon Ebolachi ya Uchenna na Clara ụtụtụ ọma na Bolachi elekpa nnọrị anyị dị mma aha m Okachisin Ekwuha. I am calling from my community of Owerri West Local Government. Ndewo Okachisin. Ya ndewo ọ nwere otu egwu eji agụ asị if you ask me na who I go ask ịgbadegwu ahụ so ajụjụ ejughị anyị na if you ask me na who I go ask ama m the answer that is the thing o nwere ike ọrụkwa ga Clara ga-ekwukwa ya ama Okachisin ekwu ndewo ya gazie Kachisin James Igwe ọsị Chineke ekwela ihe ọjọọ n'ihi na ndị a chọrọ ire obodo a ma ọ bụrụ ma ha erebeghị obodo a kemgbe ọsị Clara nwaanyị ọma ịmakazi o na ka ọ bịa lụrụ gị ozugbo nje ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ a Prince isi nwa Chigo ọ sị na ọ ma na Clara ga-emechakwara mgbomgbo na mgbomgbo ya pụọ ọwụ Clara na ọ ma na ọ ga-akpara mgbomgbo nwere ọsị ọma mana ọsị he will soon go onye ka ọ na-ekwu uche ndị kwanụ ewuretu Clara si banye n'okwu ahụ na what do you mean ndị ebe dere Clara n'okwu ahụ na ịnụbeghị na ire mmadụ na-arahụ ụra ya bụ slip of tongue okay no problem ire m rahụrụ ụra o slipụrụ biko ya wake kwa up is wake na-akpọzi ya wake of tongue ọ mere m ji sị na Prince isi nwa Chigo ọ sị na ọ ma na ọ ga-apụ ọ ga-ahụ otu ọsị ohi ya wụọ nwoke na ọ ga-apụ onye mere ya ji na-eme Ebolachi ọ brọda Paul etimụbụ mmiri na-akpọ ndewo eziokwu okwu niile ndị ọ maka elekshọn ka eji eme ihe ego niile odige n'eziokwu ọ makwa na amasị ike agụla ma mmadụ ụlọ ma ọgụ amasị ike agụla ihe ọ na-ana ibi ego otebere mene m ndị ka ga-aba aba mgbe ga-eji akwụkwọ ya hapụ ibiwe ego bikọsọ obodo a na anya ma mere ya ewutele gị ọ bụghị anyị nwa kụchapụrụ gị na ọ ga-abịa ikuku Ebolachi ọmanụ mmanwụ na eko otu a dị na ụdọ na eko ihe mere wụ na ha bi m ego ha gwara anyị ha agwaghị anyị ha biri anyị bịakwu metụ ego ha na-ebi nne m ha na-ebi ha biri ibe ha gbugbo ego anyị but the problem is that at the end of the day onye ọzọ ga-succeed this man amanụ nkwa ọ ga-esi were kwụọ ụgwọ a ọrụ maka ego ha ebichala ya ebi iji were rụọ na elekshọn anyị nọrọ n'eme ha n'anya what can we do ka Chineke gọzie anyị ka anyị nọrọ na-egbekọ onye a ga-eme ọrụ maka ego dị on ndewo ya gaziere gị ọsọ bion ime ihe ọ kpọtara asị gị bion ya biri gawa bion
bistop ya kwụsị bion biri gawa ike agwụla gị anọrọ Olinda sọ bion ọ dị egwu n'ozi nke a si n'aka Ikechukwu achụgo ọ sị onye isi ala Bola Tinubu o ji ọganihu ụmụafọ Naijiria na-eme aja mbele so na ọsị ndị mmadụ apụta ka achọpụ otu pati APC na ha egbugo obodo a n'ike egboro Stanley Patrick ọsị uche na mkpụsị dị na-emere Clara ihe ọ sị gị kwụsị ihe ị na-eme m na gị kwụsị ihe ị na-eme m o nwere ka English asị gị nwa ghọtara ya n'ụdị oge efevọ gị ma nwa ghọta n'ụdị oge efevọ m ọ sị mkpụsị ịdị na-emere gị ihe a anyị ahụ na nke gị nke mma oguzi ọsọ ụtụtụ ọma uche na Clara Isiokwu Amanam Street isi Tinubu nwa anwa nweta mmeri na ntụliaka elu afọ 2027 na nke Naijiria na-eme agwụla Chinaza Oyochika Eze ọsọ uche odogbo Clara na ịmakakwa ndewo wee bụrụ ya ịbọọlachi Apana m ichi Uchenna Clara ele otu i mere adị m mma Evangelist Ekele Edward ọnụ na-ekwusiri ụmụ ogbenye kedu ebe ị gara Evanje kemgbe ịhụ ntu obodo temiri imi n'anya Uchenna ị hụ na ihe anyị na-eme Clara ọrụ isi ka ihe ndị ọchịchị na-eme anyị o kedu ihe m na-eme ya isi ịma ihe ị na-eme ịkpe ya nkwa ị ga-eme gị ikpe ya nkwa ị ga-eme Clara gbara Uchenna hapụ ya ọ mụtara ihe n'aka ndị na-achị anyị nnukwu gaa n'ihu ihe iji lọghachi ewu violence bred ị kwesịrị iwetara anyị iweta Uchenna lebi ekwa ịhụ na ndị na-achị onwe ha ka ọ na-awụ ha anyị aka enwere otu onye sendịrị ọsọ ike itinye ọnụ ihe gbasara gọọmenti agwụla ka ndị ife atọ amebele m ha ihe m ga-ebele m wanyị n'onwe anyị anaghachi bikọs ihe ọ bụla ekwuru ha anyị emekpurụrụ ka ọ na ha aka na ya onye a gwara na ndị ga-akpọ oku anyị apụta gbaza ha ịhụzie na ọhụzi ha ji eme ihe a naghị eme edekwanụ maka fuel subsidy na nwoke ewepụrụ gịnị ka eji ego eme nwoke ọchị ka prestelo ya arị ntu kedụkwanụ maka ya win election ọdọ kamisa anyị ka enwe nsogbu ataana anyị gbata anya anyị 2027 ka anyị saa anya anyị mmiri mmanụ ihe anyị ga-eme ka ihe bikọs asị onye mụtụrụ nwa temụrụ ọnụ ka nkapịa bibie mgbe ha ọ dị na nwata arị ngo buru ya eto pụm ihe nkapịa na-abụ 2027 ka anyị bibie nkapịa ọnụ ka ọ ghara iburu ya pụm ihe nkapịa na-abụ udo dịrị ka Evangelist Ekele Edward ndewo ya gazi Evanje to the left to the right anyị na-agbaziri ebe niile to the left to the right to the center anyị na-agbaziri ike gworo laja Clara gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Okorie Joel nọ na Eko FM 100.7 anyị ọ si mgbe ọbụla gọọmenti etiti na-agbaziri ego ọ ka gbazigide ego otu ụbọchị ala ya bụ Naijiria eze bụ ime ala ndị obodo ndị ọzọ abịazie nnọọ were anyị zara anyị otu zapụ anyị bororo anyị ụta ishe borogo ndị ọzọ na nke si n'aka di ala Innocent ọ sị ụtụtụ ọma ọ sị my good people na-ejisi ike n'ọrụ ọma anyị na-arụ ọ sị na m biko na m were uche ndidi ọ ga-enwenu ndidi enwekwana na m ya for long na nke si n'aka Messi Lucky ọ sị mgbe ọbụla ọ bụ onye nke mbụ zibatara ego na mka anyị ahụ na nke gị Ndukwuchukwu Ebuka ọsọ ụtụtụ ọma ndị Eko FM na uche ihe mere onye isi ala Tinubu ji agbaziri ego a bụ maka na ọ ma na ọ gaghị abụzi onye isi ala Naijiria ọzọ ọ dịkwa ego ike gwọrọ ọ dị ego ịbọọlachi Uchechukwu Uche Nwagodo Etiokwe Eriokwe yara nwaanyị dị sansa nwaanyị obodo oyibo Bọlachi ya gajere unu gazikwara gị onye na-alụ olu ya awụ Chifeti Okoriokwe nke mbụ Isochi Uchenna m onye rere nkịta azụta enwe ịma ihe tupu kara n'ụlọ ya kwanye ma ị na-ajụ ma ole ndị ga-akwụ ụgwọ ọ anyị ga-akwụ ụgwọ anyị akwụrụ ụgwọ oredi elite fuel na 1300 ọkwa ịma mgbe Tinubu ya bụ 2027 rewezie 4000 anyị ga-akwụ ụgwọ anyị enweghị ọnụ anyị akwụkwọli akwụ oredi ịghọtara ihe niile rịcha ọnụ n'ime ahịa let's make it closely 11 to 12,000 naira bag of cement
ịgaje wọk tikiri ngwa ahịa gị na mpụ ego ihe niile richa ọnụ uche anyị akpọrọ ụgwọ eredi anyị na-elikwa ụgwọ ebe nsogbu anụhụ ebe Tinubu na-ata anya ahụhụ la dịte onwe ha ọcha anyị mere ya na-ata anya ahụhụ la dịte wuke dị anyị ebi ego ka anyị na-ata ahụ na-akwụdo ụgwọ nsogbu anụhụ ọ dị mma ya dị Chineke mma ọkpọrọ dị Chineke mma ya mee gịnị ya dị buko toto 7 uche ya gaje ego nwoke manụ ndewo ya gazie no Holy P ọsọ ibi ego abụghị nsogbu maka na mba ndị ọzọ kwanụ na-ebi ego mana abịa n'obodo anyị abụ Naijiria na anyị na-ebi ego na-enweghị dị ihe anyị ji ya emepụta na gbasara ajụjụ anyị jụrụ n'ọkwa mụ na ya ga-akwụ ego ahụ directly or indirectly ọkwa ị na-aghọta ọ sị na ọ na-ekele m ma mụ na Clara maka ọrụ ọma anyị na-arụ ụbọchị niile ya gaziri gị n'ọha gị bụ Peter Izuogo isi eke awọma mmadụ na kansụl ime obodo Oru East zibata ozi gị gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka eze nwoke Ignatius ọ sị uche o biko na ọ ga-esendịrị gị 11,000 ahụ okay ka ijisi ike gaa n'iru nwike zụtara m ya bụ igwe awụ man enough allow me ị dịghị enough awụ man enough uche stop this don't help me I don't need your help Ebolachi ezigbo mmadụ olu ya na anụ ụda n'igwe okwu nwana ya eze na-ata nja aba ya gazie ọmenu odogwuru redio Clara weta ọcha Ebolachi efunu mmadụ kpachi unu mma o ndewo aga m gwa nwana ya eze na-ata nja aba ebeele m akwa ụwa ụwa mle ụwa ebeele m akwa ụwa ụwa mee ụwa mee ọ dị ka ibidobeghị bewe ihe awụgodo akpọbeghị ibi isi akpa akara n'isi jee zụtakwa handkerchief biko onye regụla aha m ka a na-ekwe agwụwa Tinubu ọnọdụ nwaanyị n'ili ya biko Tinubu wejede naanị pọsọsidi ebe iwepụrụ pọsọsidi ka ndị na-akwụ sọsidi ọnọdụ obodo dị ihe ihe ị na-egbu taa asaịdara ya esila aka n'akwụkwọ Tinubu ga biri iwe ego ya ụlọ nzukọ omeiwu anyị nwere anyị ọkwụsịte omeiwu ya nwere ndị na-eke ego ebe ahụ ya dịwa Dr. Mrs. Mmole Barasi Owere zibata ozi ya ọ si ego ala anyị bụ Naijiria na-agbaziri ọ bụrụla ihe ihere nyezie ndị Naijiria na-enwekwa n'otu mkpụrụ ihe eji ya wee mepụta felios n'akụkụ niile na ngalaba niile na sekịtọ niile ọ wee na-ajụsị kedu dịka ego ndị a na-agbazi si emetụta ndụ ndị a na-achị achị gịnị ebumnobi eji agbaziri ego a na-emezuole ya Dr. Mrs. Mma na-ajụsị gịnị mere eji were ọdịnihu ụmụaka anyị ji na-atụ mgbere ahịa ndị ga-anọchi anya anyị ha ọ dị ebe ọ dị ịgba ọrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifelo n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi emune anyị agbapụzie ya ọsọ emekwala ngagharị